education na-esiela ike. Ụmụazị ugbu onye ka edigre education. Co-education na na-ekujego onwe ha n'ahụ. Ụmụazị a ga-ediga skuul ha gaba skuul ha garuo ha na-eme gịnị co-education. Nwoke kuru nwaanyị nwaanyị ekuru nwoke. Ecohabitate ọ dị mma. Onye nwa rugwu ụlọ kazi gbagbuo olie. Ọ bụ na ego ụlọ ikwote. Ka ụkọ ekwuba. Gbaba ekpe ihe ha. Ele ebe isi dị ihe ka iwu onye nwụrụ n'ọnụ. Unu gara mee matin ka ọ gara gbaa mat. Anyị gara aga gbaa mat. 1 million mat. Gụnwa gbara. Ka m gbara. Okay. Gị hụ m n'egwu. Nna m gị hụ m n'egwu nga m ga yogo. Ya pasọ. Mcheche otu ihu bọọlụ bịa ha sị Ronaldo hold it nklaga Ye ka ga n'ime m. Kwubere ihe na-agaga m. Iyikwu uwe ndị nna atụrụgbu m n'ahụ iti m n'ọnwụnwa. Lakwa aka ahịa. Lawara lafọ. Close like a market. Egacha m ihe ha na enwere ala anyị chụrụ ire ebe ha mmadụ onye nwe ala asị ka ire ya kama ka ọ nọ nkụkọ. Nnọkọta ụgba m kọbara gị akụkọ gị nwa were redio wute atịbata. M kọla gị ụgba gị fesasara m akụkọ. Ma nna gị ga-agwụ. Agịrị eso m n'azụ. Aga m alaik ụmụ nwaanyị na-achụ nwoke. Aga m alaik hụ. Ịchụ nwoke too much. I expected that, you know. As my mom nigga kuriya. Not to work on us. I told them what it. You shouldn't cut the behind. Ọ dị mbụ na ha ga-eme ka n'ahụ ụgba ndị m ma mebi dịka ọrịa gị kpọ m onye osu ọkwala elu ụmụ nwaanyị si kpenyi nọ n'ala na-ebuji ole m ha ọrịa ma chi gị kpọ m akụda gị kpọrọ ọrịa